a na-ebulukwa mmadụ elu ọbụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana. Eze-Ana ego-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi nwoke ọma na oraifite ego-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, onye ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu dampo ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-adị fantambaki, ndị ochie ga-adị fantambaki. Fachasị kara aka onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fakanna kolobalobia akwụkwọ akụkọ ebe mmadụ ọchịfa ọbụla ụka agakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mgbe ọdịnala ama nkwụchacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije eme ọnụ. Ọdịnala ya dị gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije eme ọnụ. Ugochi tubelu tempụlụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije eme ọnụ. Chukwu gozie gị Eze-Ana gaba n'ihu. Ọtụtụ ọmana ụmụ ọdịnala Igbo abịakwa m n'ụbọchị tata n'oge ọdịnala Igbo, n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata bụ afọ asị na tata
tata bụ orie ga-editere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. A sị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Echefukwara na abụghị onye ya isi nchụaja na Ugochi tụbara na tempụl. Anyị na-agba afa mmiri emi ma rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Ọ ngalaba na-afụ maka administration using ọdịnala method na ịgbasa ozi ọdịnala. Anyị na-enwe administration abọsị anyị ji ekwubi okwu n'isi ndị friends and well wishers every Wednesday. Nke onye ịtọ ị ga-amatazi bụ na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. Yes. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, why you should avoid cheating. Why you should avoid cheating. Yes. Cheating, 3 reasons, 3 major reasons, and other minor reasons. 3 major reasons why you should avoid cheating. Then, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Gee ntị ma gee ntị nke ọma maka na this message today ga-change lives. Mana before I gaa n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ga-ebido na Disemba 6. Last year for 14 good days. Last year for 14 good days. Kwụsị na 19th December anyị ga-achụkwa aja dị iche iche mee saraka. Ọ na aja na-esi na ya na-eji achụ aja n'isi ndị friends of the temple every day. Every day. For 14 days. Anyị kwụ na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ maọbụ n'afa anyị na-agba na Ugochi na temple. Ị nwekwara ike isonye na anyị na aja anyị na-achụ for 14 days. Esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu. Aja mbunye elu, aja ịpụta ihe na aja idude. Ndị na-esonye na aja amadogo, mana maka nke gbabụ onye ọfụ, ihe ị ga-eme bụ isendịrị meseji na WhatsApp. Forward m 3 prayer requests. Ya 3 prayer requests. If forward m 3 prayer requests gị, forward 3 prayer requests gị, email donation to the token to the account number. Chat ya m na WhatsApp ka anyị nwee ike nye gị other details ị need ịma. Ya na ka anyị nwetakwazị information anyị need iji wee book gị maka ya bụ aja. Forward information na 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ikpeazụ ị ga-amadewe bụ na gbasara Ugochi na temple bụ our mission is to help people live better life. N'ụbọchị taa ma ọ dịka onye nchụaja anọ na temple. Echefukwana na echi niile bụ December 1 ka m na-eme my birthday. Is a love feast Ugochi na temple. Ọ gwaziri onye ihe ọma mere na-egburu mmụọ nọ na temple efi. Egburu mmụọ nọ na temple efi echi niile. So you are invited. Ebe ọ bụla isi, a ga-erikwazie ma nwụọ. Then ka anyị bata n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji wee bịa bụ, mana before anyị gaa n'iru, anyị nwere kaadị anyị ji bịa. Anyị eke ndị mmadụ taa. Anyị ji Airtel airtime and Glo airtime 500 naira each. 500 naira each. Then ihe ọzọ ya aghọtazi bụ na n'izu na ya bụ na nkụzi anyị ji bịa taa bụ 3 things why you should avoid cheating. Cheating destroys relationship. It destroys marriage. It destroys agreement. It destroys the union.
All here ndị a ka ị kwesịrị ịma about cheating. Why you should avoid it like plague. Why you should avoid it like plague. Excuse me. Nne, jee weta madam oche o. Jee bie madam oche na ya nọ na ka ọ nọ na. Sị ana m abịa nwere program na-eme mmesị ka anyị fụọ. So, n'ihe anyị ji wee bịa n'ụbọchị taa, program anyị isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ this threatens destroys union and relationship and marriage. That is why you should avoid it like plague. Avoid it like oya na-efe efe, like cancer. One, it shows betrayal. It shows betrayal. It shows betrayal in all ramification. Let me give you a story why you should understand why you should not cheat. One, so why you should avoid these things? Caesar Augustus is an emperor na Rome. During his reign, Brutus. Man, this Brutus betrayed agreement. And they cheated as a result of personal interest. Marriage was personal interest in Kongwe. Then therefore decide to betray the original agreement of a union or relationship or even marriage. Now, about this Brutus. Here Brutus amelobo na Brutus jelu wee je kpaa nkata maka ihe na ọ chọrọ ka ọ kwada onye enyi ya nwoke nyere ya nwere agreement. Enyi ya nwoke na-afụta ya as a confidant. Enyi ya nwoke na-afụta ya as a partner, the emperor. Therefore, ihe o mere bụ ọ kwadazie ya je kpaa nkata etu onye sikwa dị ya n'oche ezi ya. O wee send ndị agha. Mgbe ndị agha bịara, the emperor keep fighting, despite the fact that the emperor sustained some wounds. Yet the emperor keep fighting. Meaning that the emperor keep fighting, and they believing that he will succeed. Brutus, he thought that Brutus is there to defend him. He now losing up a little, thinking that my friend has come, he will help me to fight my enemies. Without knowing that no one partner only trust you so much, the confident, only lead those intruders, get the throne and a throne. Ozubawa, Enyewoka Mariamma. Oh, even you, Brutus. He died. You know why he died? Because of pain of betrayal. Pain of betrayal are that easy. That pain of the betrayal the Caesar you got that? So when Onya Batana na sin of cheating, are that easy forgive. But nobody will forgive you with clean heart. Obu no Onyawa pretend to forgive you. It means that the person is just doing that reluctantly. Maybe because of pressure from either family members, Now you say that, you people have gone far because of children. The person might decide to say, okay, but believe in me, the mark on the person's heart is, are they a main feature? The mark has been there. Yes, or something has something to do with betrayal. Because when you and somebody agree to build a partnership or a union, it could be marriage, it could be relationship.
they hope na ga-emecha nwee betrayal along the line. So ọ na-adị very difficult to forgive. Onye ọbụla sịrị gị no just a carnal thing, like other things, ọ bụrụ eziokwu. Ka mmakwanụ ga-atụ dịka ndị ma nkụzi mma na na-eji ihe mmadụ ma wee maara ya atụ ihe ọ maghị. Let's use character of Jesus as a character in the Bible wee maa atụ. He was betrayed by his disciple. His disciple, yes, called Judas Iscariot. And before then, o kwuru sị na ntaramahụhụ pụrụ iche ga-adịrị onye a ga-esi n'aka ya wee lee nwa nke mmadụ, onye a ga-esi n'aka ya wee betray nwa nke mmadụ. It's a sin of betrayal. Don't be seeing it as just cheating. You know ya? O nwere serious spiritual meaning. O wee sị na ọka onye mma na amụrụ onye ahụ amụ, na ọka na onye ahụ mma na-agbaghị ụdọ na akpịrị, mmanya ụdọ nke ọzọ isi nke ọzọ n'ebe blọkụ nọ tụbịa na orimiri. Ime ha ga-eje ejiga to that extent ka adị sure na onye ahụ esela enu mmiri atọ na atụnye na mmiri anwa na okwute na ụda anwa, you will ensure that the person get drowned, painful death in the river. The person will not even have any chance of surviving. To show you how he felt about betrayal. O wee sịkwa mgbe Judas kigere esi ya Judas isigo na nsusu ọnụ wee lee nwa nke mmadụ wee betray. It pained him so much. Sin of betrayal is sin of cheating. You avoid it because you destroy everything. It's not what you can just overlook. It's not unlike ordinary other things. Betrayal hurts so much. You know why it hurts? It hurts so much because it's somebody, maybe they are confident, your partner, somebody have agreement with, for better, for worse, relationship, could be marriage. It hurts so much. Believe in me, no man will forgive you. We will only pretend. Maybe the man is handicapped. He doesn't have any choice. He be dying inside. Ọ ga na-atụ arịrị. Ọ bụrụ na nwoke nwere ihe ọ na-eme na ọ gị na-efide ezinụlọ. Ọnwa idea. The man will start that day dying. He might be pretending, mana na ọ na-eri arịrị. No maka ihi na ya lọsụ job ya, no maka ihi na ya nwedizi ike ịkwụ ka nwoke si akwụ. He might not tell you, but ọ ga n'ebe ya na friend ya ọ dị very free. If you go na lament, it's a painful thing because ọ ga na-afụta as betrayal. Sin of betrayal is so painful. So avoid cheating. Let me tell you 3 things why you should avoid it. 1, if it's somebody you and the person had agreement never to betray each other. It could be relationship, it could be maybe fiancé. 2 of you have agreed to live as one in one union and achieve one purpose of marriage, right? Then, or maybe in real marriage. Cheating, if let me use men. When you are in bondage, sorry, network is bad. So, but I thank God we came back. So let me just round up. Now, there is this radiation that unify the 2 union. There is agreement reached by 2 people involved. So there is agreement reached by 2 people involved to work as a union, as a companion, as maybe a husband and wife. So at that radiation, when each of them starts maybe cheating, maybe seeing another person, there is this radiation. Radiation you share with your loved one is different. In fact, each and every one of us have different radiation. I don't know how to explain it, but it's like individuals have like different colors. Do you understand how every color, yes, colors on earth, that is how human radiation is in the spiritual realm.
So in the spiritual realm, every radiation, human spirits have radiation and have color it represents. So when you are living the person you have agreement with and be going after other people and exchanging cells with the person, what it means, you are exchanging radiation and your power with different colors. By so doing, that your radiation you have with your original partner is distorted, has been distorted. You understand it? And we go other colors. You go now interject with that your original color. So therefore, you in the spiritual realm, you are bringing a distortion to that union, that bonding, spiritual bonding that's supposed to bond two of you. Maka na asị na onye kpara nkwa ahụ si ngwere bịara ya ọlụ, ọkwa eziokwu. Azụgbula onwe ya tii n'ọnụ agụ iyi, onye ka ọ ya ajụ ihe mere ndị ya. He who first invented firewood invited lizard to his house. So by so doing, he have already give room for distortions so that the radiation will no longer be flowing well. That is where problem will start. Yes, because the connectivity is no longer firm. There is no harmony the way it should be. Because with a strong harmony, you will be able to ward off every other distortion or negative effect coming from people around. Mana, for the fact that you did not do this and they keep on going after jumping from one person to another. Let me use men as a example. When you are doing this, if you're a woman, let me tell you what will happen to your partner. Because of that changing of radiation and aura, the spiritual union, that union has been distorted because of negative vibes that comes from the other partner that cheats. Now, what will happen is this. It will start. That man finances will go down. Quote me anywhere. If you pay attention, sometimes some certain things will happen to people, they will not understand where their problem comes from. They might be thinking, no, my uncle, no, my neighbor, no, in the village. I can tell you, I'm going to go for them in the village for the past 5 years. Hannah told you the hear them has in the village. But I can tell you, sometimes, if you were on the tour, you came as your commoner. Early sign in the spiritual realm, it will start giving. Okay, we don't never sign from the person's handwork. Because Chukwu can mad for the work of your hands. So when things start going down spiritually for you, your handwork will be the first hit. Your handwork will start going down. The favor you receive will start going down. People will no longer see you as someone with grace. And once people stop seeing you as someone with grace, even your customers in the shop will stop patronizing you. People will not know why they dislike you. Goodies will stop coming. And the result effect is your finances will go down. The man finances will start going down. That is one thing. Number two thing that will happen. If something is not done urgently, the man will be sick. Sickness will set in. The man will keep the yaboya. Oyo ya bumbu. Oye nwere ike etresi ya onwero tres na the family line. Now, oya abụọ ya mmụọ tiri aka na ya. Amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Enwere ike eje ụlọ ọgwụ, a na-akọ n'elu, a na-akọ n'ala. Ụfọdụ asị na enwere ihe afụrụ, but the man is dying. Ọrịa mmụọ ka ọ bụ. If something serious is not yet done at this second stage, the terrible thing that will happen, the man will pass on. Yes. It will lead to the stage that the man will pass on. I can tell you. You might argue it, but I can tell you as somebody that understands how things work in the spiritual. You understand? Then it has a serious effect. Now, do you know, even our culture frown at it.
Yes, our culture frown at it. So there is no hiding place you will use as a yardstick that no. Even our culture does not condone, understand the cheating. No. Even in olden days, man ekuchi nwanyị, enwere process. Ọ bụrụ ihe ya na-eme na hidden. Even mgbe a na-anụ nwaanyị na-abụ, ọ bụrụ ihe a na-eme na hidden. You are expected to have discussed it with your wife. Yes. If there is any need for you to have assistance, yes. If for any need for her to have assistance, maybe because of childlessness, maybe because of irreconcilable dates, or maybe no not compatible. Yes. Ọ bụrụ na mgbe gboo ihe a na-eme a na-akpa maka akpa arahụ n'ụtọ kwa eziokwu. Even mgbe a na-enwe onye na-ekuchi mmadụ, ọ bụrụ ihe a na-eme na nzuzo. Ikuchi mmadụ mgbe ụmụnna ndị ikwu na ibe nke nwoke na nke nwaanyị ya anụ ya, iwe nwaanyị wee nwụrụ ọkụkọ wee nwunye nwanne di ya, onye ọbụla ọnya ya ekuchie. A na-eme in the open because even ọdịnala does not support method promiscuous life. No, ọdịnala does not support it. So you can't even hide it on ọdịnala na-eme mpụ. Ịghọtara ya? So but ihe na-achịkọwala gị bụ whatever you are doing, let it be an agreement. If there is any reason for you to have assistance with your wife, ndị ichie must know. Even you are the person in question must know. Ọ bụrụ ihe a na-eme na nzuzo. Then if not, if his property is done, then in the spiritual realm, if they permitted it, they will make provision to accommodate another partner. But for you to be doing it behind, thinking that nobody sees, it brings oracle and negativity. This card is only for my fans only. Don't copy the card and send it to anybody that is not my fan. If it's not network you are using, please jump and pass. Actually enable first. Yes, actually enable first. I appreciate our fans of the month of November. Actually enable first, we have my birthday. Come get Monday to appreciate. I get selected from many platforms. Yes. So I work at Airtel for Airtel 1092592522166695. Again 1092592522166695. Let me call it for the last time. 1092592522166695. For Glow Airtime 3288789348702991. Let me call again. 3288789348702991. Let me call Glow for the last time. 328878934870. Sorry for network that interruption. Ọ ga-adịkwa ụdị oge a echi niile bụ my birthday 1st of December. Ọ ga-awụkwa by 9 o'clock. Ọ ga-awụkwa by 9 o'clock. Ya gazie. Ị na-echa vidio ịtụsara ya ndị ọzọ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a kụziri na ị chọrọ ka a gbara gị afọ ma ọ bụ na nwere ajụjụ ị nwere, send a message na WhatsApp 0805 7837672. Again,
0805 7837 672. Ya gazie. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwubie m okwu n'isi ndị niile, our friends and fans all over the world. Anyị kwuru na ọrụ mmụọ anyị na-arụ ma ọ bụ okwu anyị na-ekwubi na distance is not a barrier. Ebe ọ bụla ị nọ under the influence of my voice, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ka ha rabụ ndị niile ọ na-ewute bụ ndị tinyegoro onwe ha n'ụdị ọnọdụ dị etu a, wee sị n'ụdị ọnọdụ dị etu a wee na-aghasa ezinụlọ ha ma ọ na-aghasa relationship ha. May they be liberated. May their sin be forgiven as they are retracing their steps. May whatever they have lost as a result of this, may those things be restored. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa n'echi niile. Daalụ.